ụmụnne m otu nwanne nwoke kpụlatara nwaanyị ọ ga-alụ ga-iji ndị nwe ma ụmụnne ma nne ma nna ya ha adade si na nwatakịrị nwaanyị o kpụlatara na ọwa agadi nwaanyị na ọwa mmanya nwaanyị rụ mma ihere ekwe nwatakịrị n'ihi na ihe niile hịọga ya n'ihu ya ekoro akpa ọla si nwanne ya nwoke ya na-alụgachi buru edi ichekwa ya n'ala na famili eke na ha ga-abata na ha kparịrị ya too much ọ gara nga daka ga na nka nwa 21 years na-amarabe nwoke nwụla ga ego n'isi nwatakịrị zụọ ya na mahadum zụọkwa zụcha lụọ ya atọ nwoke na-eshi alụ nwaanyị kpepụta bịa ntụrụ tapuo ya for the first time ihe nwanne anyị nwoke rịagazi ugbu a wụ akọṅụbe nwata nwaanyị ga-dore n'ọkọtọ dore n'ehi gbukiri sokiri alaba asị nwatakịrị wụ ọkụ na ya n'ukwu na okwe ga-enweghị ya mmenụ na ihe ya every day every 24 hours ihe most of the time na ọ na-elu nwatakịrị ka ya na-anọ na o mecha na threaten ya na ọ bụrụ na ya ga continue like this na ihe awụ gbakashiwe ahụ na lelekwe ka divorce anọ n'elu ya somebody akpe na ebe ya hụrụ nwunye ya na ọ like-kwa ya after ya gwara nwunye na ọ na-enye ya ugboro atọ ka ya ga-agala inede otu n'ụkọtọ otu n'ehihie otu n'abalị na ya continue like this na ya goda nwa anwụ ụmụnne m ya wee okwu agbotowala m the full video post ole m aga m epestkwa link ya ebe a kelewere ilo na ha ya support long video ọsọ ụmụnne ndị ke nwoke enwere onye gabigaga this type of thing na enwere medical solution to this ajụjụ ka ọ jụrụ